ndị Anambra eji okwu ha agba izu agago n'iru wee na-egosipụta olileanya ha nwere na ya bụ amụma ego ọrụ nke Anambra steeti nke afọ na-abịa abịa ga-emewanye ka ọnọdụ akụnụba steeti a wee kwudosie ike n'okpuru ọchịchị ọkammụta Chukwuma Soludo naanị ma etinye ya n'ọrụ etu o si wee kwesị. Nke a ka ha kwubutere oge ha na-agwa ABS okwu ka ọ gatasịrị nwatakịrị oge aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo si wee were ya bụ amụma ego ọrụ nke afọ na-abịa abịa wee dotesie n'ihu ụlọ ọgbakọ omebe iwu nke Anambra steeti. Ka Emmanuel Okonkwo kọchapụrụ gị akụkọ a. Onye National President nke Anambra State Association of Town Unions Asatu ọkaiwu Titus Akpudo ya nakwa onye President General Ọhaneze ndị Igbo nke Anambra State Prince Emeka Udodeme kọwara ya bụ amụma ego nke afọ 2023 dịka nke a ga-eji nwee olileanya dịka etu a si wee kwuo. Ọgba atọ nọ na Anambra State akpọrọ Senatorial District bụ nke agụpụtara ọfụma na ya wee kpọkuo ndị Anambra House of Assembly ka ha gbaa mbọ hụ na ha lebara anya na ya ọsọọsọ. N'akụkụ nke ya, onye bụ onye na-anọchite anya njikọ ọka Anọcha Dunukọfia Federal Constituency bụrụkwa onye ji ọkọlọtọ pati apụga azọkwa Anambra Central Senatorial District na nhọpụta nke na-abịa abịa, Honorable Dozie Nwankwọ kọwara ya bụ amụma ego dịka nke edoziri ọfụma bụkwara nke emebere maka ndị mmadụ wee kwuo na ọ bụ na-etinye ya n'ọrụ na ọ ga-eme ka akụkụ niile dị na Anambra steeti bụrụ nke na-arụ ọrụ ọfụma. Ka ọ na-ekwukwa okwu, onye eze ọdịnala nke Ifite Ọgwarị Igwe Alphonsus Ofuebe kenere Govano Soludo maka iji nwayọọ wee tinyeche ebumnobi ndị mmadụ ndị enweghị ka ọha n'ime ya bụ amụma ego wee kọwaa na Anambra ga-aga n'iru ma ọ bụ na etinye ya bụ amụma ego n'ọrụ.